Idemili. Idemili is a clan in Igbo land that has two local governments, Idemili North and Idemili South, which consists of Akuku, Alo, Oketiti, Ojoto, Nokwa, Oba, Nobi, Abacha, Abatete, Eziowele, Idani, Mpo, Obosi, Ogidi, Oruhu, Uke, and Umoji. These towns are in Anambra State of Nigeria. Nobi is the head of Idemili clan, and it is where the Oku Idemili is located. Little wonder Nobi is known as the Holy Land. Ananso. Afamobo Mr. Okatuku Ezama Eze Nobi Zuluku. Akajofu Idemili Buruburu. Makayina anu Idemili. Itoni Idemili Obosi. Teni Idemili Oba. Across 1 million. Never abu isi engine. Ana ekwu ana ememe. Eba abu isi engine. Once every year, the children of Idemili, friends and well-wishers, comes together to mark a new beginning and to thank Idemili for the past years. Olu Idemili. Iye na-emeta abụọ ya na-akpọ olulu Idemili. Mmekwa onye ahụ agbakwa ahụ. Onye ọbụla na-abịa ebe a bịa zụ okwu n'obi Idemili. Ihe ọma ka ọ ya eji wee na onye bịakwala ebe a na-edere afọ a na-akwọ nke ọnwụ. Idemili ewepụta afọ tinye afọ a na-akwọ nke ndụ. Otu osokwara onye a ya meta n'ụwa ekpere mbụ na Idemili ewepụta afọ onye a tinye afọ na-akwọ nke ndụ. Mana onye na-achụzikwa onye ọ bụrụ onye a metara onwe ọ bịa yọọ Idemili anyị atọpụ ya n'ọya anyị nọ. Ano na Holy Ghost fire no na ye no bu peace kan no kudodi oye no. This process starts with the chief priest marching into the temple, which is already filled up with awaiting worshippers, friends and well-wishers. He offers prayers while offering kolanut, dried gin, and traditional white chop as liberation to Idemili and Chukwu Okike, as he declares the opening of Olulu Idemili. He offers yam to Idemili so that the Isiana of Nobi can perform Ikpoji days later before the people can celebrate the New Yam Festival. Ebunobi ha dị ndekọ n'obi ga nna Idemili ọkwa na akwapụ na agbakwa ha ngwa ndekọrọ ebe ekele kwere gị n'ụbọchị nke taa ebe ọ dị ka njigbo n'aka n'afọ Igbo ọjụgo a na-enye n'afọ ya afọ na nnukwu edo osikọ nwere mkpakọ ụmụazụ na-enye ọzọ were akụkọ na ụlọ ọrụ na-esite na-anụrụ asụkọ na ahịa adịkọ ka eji na-eji awa abụọ na dịka Idemili ya adịgide n'ụlọ mgbe eji ihe niile anyị na-eme n'ụbọchị nke taa asụsụ nọ ya bụ ihe ọma Idemili wee na-akpọpụta n'ụtụtụ a bụ mgbe ụmụ ụlọ n'obi ndo oge dị amaghị gị
because going to go to Netta. I know when I had a moment of the time of Sally Jackson. As I got back in a then the young lady. I took one guitar the night and say, you look by and take a phone. Then let the man, I'm going to come about 2 years, 10 over, low baby, where offerings, gifts, and livestock of all kinds are brought as sacrifices to thank Idemili and to make their request known to Chukwu Okike through Idemili. Yes. You met better than that. You see the money. What kind of bugger? Why are you bugger?
Aí que eu disse, mano, eu é curso lá que isso na pia. Efife mama. Oto la yo ma. Biki weki ko watala yo nyiwo. Amu abo nwanyi afọ nke chinyere ngwenu adide mmiri. Adide mmiri ki fa na eme ba tata. Anyị na-eme oride mmiri. Ozi nna anyị ide mmiri ji agba ọfala. Agba ọjọọ ọfụ n'obe obi ọfụ mbụ n'obi. Ko kiko bisiwe digita ate na. Obi mbụ sa ahụ oliver ka se kwụchacha mma chọrọ ide mmiri mmụọ ndị ọdịnala. Ọdịnala bụ ndụ ebi na bụ ihe ukwu na bụ isi iyi nke ndụ. Ndewoma, thank you very, very much. I'm so happy to hear from you. I'll be there. You saw it from Gilwan. Obi do amoso ife fukwa zo mo onu nwa. Kene onu. Elu ntu we bia. We na ronera anyi. Obi di ayo uto. Ide mmiri ya nyuno gende na bu nke onwu. Ide mmiri ya nyuno ndu ebi. Gozie unu. Gozie ti unu. Gozie yo to na arụ ọrụ. Je welo mgbe ebi. Gazie na ofu. Ndewoma. Gazie.